Bravo Chikowe. Hey, Yopamala. Adija Senita. Akwadamu nuche nkwe nani. Abulaga mweli bejagu ne onye amumegu. Arabia muna kampanu ba. Bravo Chikowe. Sigi oyele mago, igeme kudubaji o. Oyele mamala, igeme kesego. Ojune mago, igeme kudubaji nampo. Ojimbote mago, igebuye kesego. Ndiakana twalati o. Igatu kudubaji nampo. Ajuju kamu na juno, igeme ukesego. Oyama. Jogera nyune weni wei. Maka onye si eme ka bụ na anyị adịghị iwe anyị adịghị esokwu anyị maka onye si eme obodo malụ ndị na-eme ọgọ ndị obodo malụ onye na-eri eri obodo malụ onye na-eme ọgọ na-efughị anya ọ ghara iji ya wee mere akụkọ n'elu ọha maka ndị onye ma ọkọ ọnụ nwere otu onye dịbe ibe ya mara Amadu ụwa George n'orika mana ibe nnagwa ndị ọgaranya n'ụwa na-eri eri n'obodo na-afụghị anya na-eme n'obodo na-edekọrọghị oyi aka na-etiri egwu a ụzụ na nwere abụ ogene o asị ya biko na-ekwe anya n'ọdụ ya eze ego Dubanji na-eme ọfụma mgbe ọ na-ekwunyeli ihe Anambra na-ekwunyeli ihe Akọ na Lagos na-ekwunye Lekki na-ekwunye VI na-ekwunyeli ihe ọ na-eme ọkọlie ndị ọgaranya obi ya dị sali Udubanji eze ego ọgaranya na-eme ka Chukwu nwoke obi ya dị obosari Udubanji eze ego bọọsụ nkele ọdọgwe nna m si gị onye na-eme ọgọ igeme kudubaji gị onye na-eme amala igeme keze ego oji ụlọ eme ọgọ igeme kudubaji na mkpọ oji mmoto eme ọgọ igebunye keze ego ndị aka na-atụ ala ati o ga-atụ kudubaji na mkpọ ajụjụ ka mụ na-ajụ nụ igeme keze ego oyama Bengi weti benya begu iwe mele eme na mkpọ ebe njele egwu ana m ebe nna-eti egwu na akwamozu ofu nwoke nwere ego wee bịa wee buru ego n'ebe ahụ wee na-eli ego megide ọkpọ ndị mmadụ na-agbago okwu si na ya enyere m aka obere oge boisi wee kụsube tinye arụ n'ebe ahụ ka mmali ime na-eme obere oge fa ajụbadị ma na ajụjụ ifebe ajụlụ dị ma dị na-agba anya mme nyaba ajụjụ ka nke itinye egwu a wee mmali n'obodo na-afụghị ife ọ bụ na ị na-eme n'ụwa fasị ya isi na ị na-eme ọgọ isi na ị na-eme amala isi na ị na-agba ego isi na ị na-ebunye moto isi na ị ga-atụ ala ati nwa ka anyị na-achụrụ ihe bụ onye a na-ekwu bụ CEO Franking International Limited importer and exporter of agro and allied products chemical ka o ji wekala isi ya nye bụ CEO ọzọkwakwa Fragen Hotel and Suites ebe ibe na-eme n'ndụ nye bụ CEO Miran Industries Limited onye ahịa
aka na-akwụ ndị ajedu ụgwọ na mkpọ ndị okenye niile over 15 years na ọ na-akwụ gbadobe ụgwọ otele ile ọdịrị ọla na mkpọ a na-ekwu nke otele otewe ọzọ street light ka o ji achọ okwu ebe niile dị ka ebibie udubọchị nnekwu ego udubọchị ọnụme keneyi mkpọọsị keneyi ọdọgweyi agụba ibe ị na-eme ahịa nọkwani amala juru gị adụ ewu Olisa gọzie yi nna m si gị onye na-eme ọgọ onye na-eme amala oji ụlọ eme ọgọ oji mmoto eme ọgọ ndị aka na-atụ ala atịọ ajụjụ ka mụ na-ajụ o nwere mụta nwa dị mma n'ụwa bụ enwebe aṅụlị mkpọ obodo dike gbamụlụ odogwu n'ụlọ High Chief Sir Francis Okechukwu Nwokeke rabụ eze ego udubọchị na mkpọ dogwu n'eke enemi landlord Chika Obi ọdọgwụle ma amala ṅụọ na-asụ ụsọ ọgaranya a na-eli ego ya ọ na-apịli WhatsApp ọgaranya a na-eli ego ya ọ na-akpapụ nkata onye ọka dịrị mma ezigbo mmadụ ezigbo ego ihe nwere ile n'ụwa na onwere odogwu egwu ekele Bravo Chika Obi mụ na ndị egwu mụ na akọlụgọ fọta ije awele ogologo ndụ na-arụ isi ike anyị si na nkebe ego na-abịa izu si ya ụmụ azụ anyị ihe akasị ya nka weli mkpọ na-eji ije nwa otu amaka ụwa ya tọghị ụtọluo na nka ibe ị na-achụ n'ihe mụdelili ndị na-achụ gị gbanarịba Olisanya chebeghị ekpela ikpele odogwe nna m si gị onye na-eme ọgọ gị onye na-eme amala oji ụlọ eme ọgọ oji mmoto eme ọgọ ndị aka na-atụ ala atịọ ajụjụ ka mụ na-ajụ eze ego udubọchị na mkpọ ọrụ ya bụ landlord ya bụ ibisi abụ ihe si n'ihe akwajebeghị ọkpọ gị n'afọ nu tinye alụghị ego si igoro prọpati dọbabeghị ị na-ene ya anya ị na-elota ihe maka na unubila ọfụma n'ụwa omelu ya Chika Obi onye amụma egwu ndị ogwu nwa na ọhịa dịrịghị mma ibe emena n'ụwa chachali ibe ị na-achụ n'ihe nwudelili ndị na-achụ gị gbanaliba ya bụrụ m ịgba kene nwaanyị kwughị n'azụ ije eme ọfụma edi Ifeọma Jen nwunye eze ego udubọchị dị ma anụ nwaanyị ọma ịdịka chọrọ ka anyị na-akpọ n'egwu osodieme nwaanyị onisobili Chika Obi ekele ya ụmụaka anyị nala ekene ikwu na ibe yi nala ekene ndị oyi gị bụ n'obi fa nala ekene onye nwe egwu ekene ụnụ n'ọhịa dịrị mma nwoke mmadụ bụ oke alụsị mkpọ ofesọnụ osisi bụrụ gị atụ mgbe ufere ebido ọnụ ngadi nwaanyị furu gị ebe akwa ya emegbu ọnwụ ya ọya ka anyị na-ekwu ebe a Mastaziband na-agọ ọgọ na nwezu udo na-emelụ gị ebe nna m si gị onye na-eme ọgọ gị onye na-eme amala oji ụlọ eme ọgọ
o ji moto eme ọgọ ndị aka na-atụ ala atịọ ajụjụ ka mụ na-ajụ n'ọgọ